Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila ịga n'ihu n'akụkọ ahụ Chi na-achọ izu ike bụ nke anyị malitere n'izuụka gara aga. Ọlamma. Ee, papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gee ntị nke ọma iji wee mụta ihe n'uru. Ọ dị mma, papa. Oge chi Okwudili Ndụbụisi gwachara ya na ọ na-emegide uche Chineke na ndụmọdụ niile nke ọ na-enye ya. Okwudili zaghachiri n'olu iwe sị, Mmegide? Mana ana m eso ntụziaka m mgbe niile. Ọ bụ obi m na-edu m, ọ bụghị gị. Ndụbụisi wee zaghachi n'olu dara ụda. Ntụziaka gị megidere ndụmọdụ m. Ị na-eme ka ndụmọdụ mmụọ dịzie ka egwuregwu ọjọọ. Ndị mmụọ na-akwa akwa arịrị n'ihi gị. Okwudili wee zaghachi chi ya Ndụbụisi. Ee, ya bụ na olu ahụ dị nwayọọ nke na-ekwu okwu oge ọbụla na mgbe niile bụ gị. Ọ dị mma. Ekele dịrị Chineke na anaghị m ege ya ntị. Nne m na nna m gwara m na mụ nwere ike pụrụ iche ma sie ike nke na-egosi na m nwere ike karịrị nke ndị mmụọ. Ndụbụisi wee fufee isi ya sị, Chineke m, nyere m aka n'ihi na nke a karịala m. Ndị Igbo kwuru okwu sị, nganga bute ụzọ, ọdịda esochie ya. A gwa ntị ma ọ nụghị, e gburu isi, ntị esoro ya. Okwudili, onye na-ebuli ma na-afụli onwe ya elu, malitere ịtụle n'obi ya sị, Chere o, ọ bụrụ na m nwere ike imeri olu mmụọ, ọ pụtara na m nwere ike ime ihe ọ bụla, dịka ime ka mmiri zoo nakwa ọkọchị ịkọ, maọbụ ka ewu yie akwa, maọbụ mee ka mmiri dee elu. O chi m! N'oge a ka Ndụbụisi dara n'ala wee tie mkpu sị, Tụfịakwa! Ọ na-achọ ịgbanwe okike Chineke. Eke kere ụwa zọpụta m, n'ihi na abụ m mmụọ ndụmọdụ ya. Dịka omenala ndị Ụmụahịa siri dị, ikiri mgba bụ ihe na-egosi ike na amamihe. Ndị mmụọ na-eji ya akụziri ndị mmadụ ihe. Ndụbụisi Chi Okwudili nwere ogologo ntachi obi ma chegharịa echiche. Ọ dị ka o nweghị ihe ọzọ nke m ga-eme maka okike a. Ọ na-eme ihe niile megidere ndụmọdụ m. Ma otu ọ dị, echi ga-abụ ụbọchị ikpeazụ nke m ga-agbalị iduzi ya. Aga m enye ya ndụmọdụ ngwa ngwa dị ka mmiri nke na-asọ n'oke ọhịa. N'ụtụtụ echi ya, Ndụbụisi bịakwutere Okwudili ma gwa ya okwu n'olu dị nro dị ka ifufe mmiri n'ụtụtụ wee sị, Okwudili, echi ga-abụ asọmpi ekere mgba. Ị ga-agba mgba megide dike Nnamdị, onye kachasị sie ike n'obodo, ma ị ga-emeri ya. Ozugbo ahụ, Okwudili amalie n'ike tipụ mkpu n'oke olu sị, Ewoo! Chi m ekwetara na m bụ onye pụrụ iche. O wee malite ịtụgharị uche. Ọ bụrụ na chi m na-ekwu ka m gbaa mgba, ọ ga-adị mkpa na m ga-eme ihe megidere ndụmọdụ ya. Ya mere, agaghị m agba mgba ahụ. Obi wee tọọ Ndụbụisi ụtọ n'ihi na o chere na Okwudili amalitela inwe akọ na uche zuru oke iji ghọta ihe ọ chọrọ ịkụziri ya. Mana n'otu ntabi anya, Okwudili atụgharị uche ya na mgbagwoju anya sị, Ma, ya bụrụ na m ahapụ ịgba mgba n'ihi na chi m gwara m ka m gbaa mgba, ọ pụtara na chi m na-achọ ịghọgbu m. Ya mere, aga m agba mgba ahụ. Chi m na-anwale amamihe m. Aga m agba mgba, buru ewu n'azụ m ka m gosi na m nwere ike karịa mmadụ na mmụọ. Ndụbụisi wee tipụ mkpu sị, Okike a bụ nnọọ ewu ọhịa. Ndị mmụọ niile gbakọtara n'ugwu nsọ n'ebe ọhịa juru n'ọkụ anwansi. Anya ha jupụtara n'egwu nakwa ajụjụ. Ha wee tie mkpu n'otu olu sị, Ewo, Chineke anyị! Nwoke ewerela ndụmọdụ a mee ihe ọchị. O mebiela iwu ndụ dị nsọ nke ezi uche na amamihe. O tinyela okwu ọnụ mmụọ n'ụlọ egwu. N'ebe a ka anyị ga-akwụsịtụ akụkọ a n'izu ụka nke a. Ọlamma, eji m n'aka na gị na ụmụaka ndị ọzọ na-amụta ọtụtụ ihe n'uru. Ee, papa. Imeela. Onye ọma m. N'ebe a ka anyị ga-achịsa ọwa taa. Tutu ruokwa n'izuụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba social media channel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesaara ya ọha na eze. Daalụ sọ.